anabata m gị n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'abalị a bụ otu nzọụkwụ dị na agbata gị na ọnwụ. Otu nzọụkwụ dị na agbata gị na ọnwụ. Akwụkwọ ọgụgụ anyị ga-esite na Samuel nke izizi isi nke 20 site na amaokwu nke mbụ ruo na amaokwu nke 3. 1 Samuel chapter 20 from verse 1 to 3. David wee si na Nayot n'ime Rama gbalaga, ọ bịakwuo n'iru Jonatan sị, gịnị ka m meworo? Gịnị bụ ajọ omume m? Gịnị bụkwa mmehie m n'iru nna gị na ọ na-achọ ndụ m? Ọ sị ya, ya bụrụ ihe arụ, ị gaghị anwụ. Lee, nna m adịghị eme ihe ukwuu ma ọ bụ ihe nta, ma ọ bụrụ na o gbughepụghị ntị m ka m nụ ya. Gịnị mekwara nna m jiri zonarị m ihe a? Ọ bụghị otu a. David wee ṅụọ iyi ọzọ sị, nna gị amawo nke ọma na ahụtawo m amara n'ihu gị. O wee sị, ka Jonatan ghara ịma nke a, ka o wee ghara iwute ya. Ma otu ọ dị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ. Naanị ihe ra ka otu nzọụkwụ dị n'agbata mụ na ọnwụ. Naanị ihe ra ka otu nzọụkwụ dị n'agbata mụ na ọnwụ. David maara na eze Sọl na-achọsi iwere ndụ ya ike. O wee sị nwa ya bụ Jonatan na ọ bụ otu nzọụkwụ dị n'agbata ya na ọnwụ. Okwu a bụ eziokwu gbasara m onwe m, gbasara gị onwe gị, gbasara onye ọbụla nọ n'ụwa. Ọ bụ naanị otu nzọụkwụ dị n'etiti anyị na ọnwụ. Ị maghị mgbe ọ ga-abụ, amaghị m mgbe ọnwụ m ga-abụ. Ị kwesịghị ịnọ na ihe mgbu tupu ị mara na ọ bụ otu nzọụkwụ dị n'agbata anyị na ọnwụ. Ọtụtụ ndị nwụrụ anwụ anọghị n'ihe mgbu tupu ha nwụọ. O metụghị dị ha n'obi ma ha bụ ndị nwụrụ anwụ n'ụbọchị nke taata. Ha bụ ndị na-anọghị n'ụwa n'ụbọchị nke taata. Ajụzie onwe anyị sị, gịnị bụ ọnwụ? Achọrọ m ka ị maragodu na ọnwụ abụghị mbibi nke ndị oyibo kpọrọ annihilation. Mbibi pụtara na onye nwụọ nke ya gaa. O nweghịzi ebe ọzọ ọ ga-enweta onwe ya. Biko mara taa na ọnwụ abụghị mbibi. Gịnị bụ ọnwụ? Ọnwụ bụ ọpụpụ. Ọnwụ bụ ọpụpụ nke pụtara nkewa. Mgbe onye ahụ pụrụ, o kewagwo. M ga-akọwa ihe a ka o doo anya. Mana maragodi na ọnwụ bụ gịnị? Ọpụpụ nke pụtara nkewa. E nwere ụzọ ọnwụ abụọ akwụkwọ nsọ mere ka anyị mara. M ga-egosi gị n'ụbọchị nke taata. Ụzọ ọnwụ abụọ. Nke mbụ bụ ọnwụ anụ arụ. Mgbe nke a mere, mmụọ onye ahụ ya na mkpụrụ obi ya ga-arapụ arụ ya, ga-arapụ arụ onye ahụ. Dịka nsi wee kwuo,
ọnwụ bụ gịnị? Ọpụpụ. Mgbe obi na mmụọ onye ahụ pụrụ, gịnị mere? Onye ahụ ekewago, ọpụgo na-arụ ya, ọ nọghịzi. Ọ bụ nke a kpọrọ gịnị? Ọnwụ enu arụ. E kwuru otu a na ndị Jenesis isi nke 35 amaokwu nke 18 ruo na amaokwu nke 19. Ịgụọ ya, ọ ga-eme ka o dogo anya na ọnwụ bụ gịnị? Ọpụpụ, nkewa. Ọbịa bụ ọnwụ. Ọ dịkwazi otu a na James isi nke 2 amaokwu nke 26. Dịka m na-ekwu na ọnwụ dị ụzọ na-abụ. Akwụkwọ nsọ mee ka mara nke a. Nke mbụ bụ gịnị? Ọnwụ enu arụ. Nke abụọ bụ ọnwụ ime mmụọ, ọnwụ nke mmụọ. Nke a bụ nkewa mmadụ na Chineke. Nke anụ arụ bụ gịnị? Nkewa mkpụrụ obi gị na arụ gị. Ma nke ime mmụọ bụ nkewa mmadụ na Chineke. Nkewa mkpụrụ obi gị na Chineke. Onyenwa bụ gịnị? Nke mmụọ. Ọnwụ a bụ ọnwụ nke mmụọ dịkwazị ụzọ abụọ. Nke mbụ ya bụ nke mere mgbe onye ahụ dị ndụ. Nke a bụ mmadụ enwu anwụ na-aga ije. Ọ dị otu a na ndị Efesọs isi nke 2 amaokwu nke 1. Nke abụọ ya bụ onye dị otu a nwụrụnụ ga-enwetazi onwe ya na ọdọọkụ. Ọ bụ ya bụ nke abụọ ya. Nke mbụ bụ onye nwere nkewa ebe ya na Chineke nọ ma ọ dị ndụ. Ọ nwụrụ anwụ n'ime mmụọ ma ọ dị ndụ n'enu arụ. Ma nke abụọ bụzi onye nwere nkewa ya na Chineke, bụrụ onye nwụrụ anwụ. Onye ahụ ga-enwetazi onwe ya na ọdọọkụ nke ga-ere ebi ebi. Ọ dị otu a na Mkpughe isi nke 20 site na amaokwu nke 4 ruo na amaokwu nke 15. Ịgakwazie na Mkpughe isi nke 21 amaokwu nke 8, ịhụkwazie ya. O doro anya n'ebe anyị jiri mere ihe ọgụgụ. David na-ekwu maka ọnwụ nke enu arụ. David maara na oge ọnwụ ya bụ n'otu ntabi anya. O doro ya anya kpatara o ji kwuo sị na ọ bụ otu nzọụkwụ dị na agbata ya na ọnwụ. Ọ bụghị sọ David, ma gị onwe gị na-ege m ntị, ma m onwe m. Ekwensu wee jiri ọchịchọ na nsogbu nke ụwa gbuchie ọtụtụ ndị mmadụ anya na ha anaghị ajụ onwe ha sị, nlapụ ụwa kedu ebe m ga-enweta onwe m? Omena ha amaghị na agbata ha na ọnwụ bụ gịnị? Otu nzọụkwụ. Anyị na-achụkwu ihe nke ụwa, na-achọ ka anyị gboo mkpa nke a, ma anyị na-ajụzi onwe anyị sị, kedu ebe anyị ga-enweta onwe anyị ma ịlapụ ụwa? Agbanyeghị na anyị na-anụ ma na-ahụkwazi na ọtụtụ ndị na-alapụ ụwa, anyị chekwa na anyị tọrọ ute n'ụwa. N'afọ gara aga, ọ dị ụzọ bọmbụ 2 atụrụ na Nyanya nke Abuja. Na redio ka m nụrụ ka otu nwoke si wee gbanarị otu bọmbụ a tụrụ. Ọ sịrị na ka ha na-eche ka ụgbọala ha ju, agụụ wee na-agụ ya, si enyi ya nwoke, biko na-edoro m akpa m anya ka m jee gote ji taa na agụụ na-agụ m. Enyi ya nwoke wee sị ya, o ka ọ pụrụ ọnụ oke ụda, ọ tụgharịa fụkwazịa uwe enyi ya nwoke a ka ọ gbasara n'elu. Dịka anyị si nụ n'akụkọ na mmadụ karịrị 90
nwụrụ na bọmbụ a. Mara na ndị a nwụrụnụ akwadoghị ọnwụ ha. O nwekwa ike metụghị ya n'obi na ha ga-abụ ndị ga-alapụ ụwa a n'otu ntabi anya. Mana gịnị mere ọnwụ bịakwutere ha na-atụbaghị anya? N'ihi na agbata anyị na ọnwụ bụ gịnị? Otu nzọụkwụ. Ọ bụrụ na anyị ga-enwenwu ike ịkpọrịte ndị niile a nwụrụnụ, jụọ ha n'otu n'otu, ọ ga-abụ ihe ịtụnanya anyị na ndị a ga-asị, amaghị m na ọnwụ ga-abịa ọsịsọ otu a, na o nwere ihe ntụbara anya inwetanụ ma ka enwetaghị, o nwere ebe ntụrụ anya ịganụ agabeghị m, o nwere ihe nchere na-achụkwa ịbụ ma ka abụghị. Amaghị m na ọnwụ ga-abịakwute m ọsịsọ otu a. Achọrọ m ka ị mara na ọ bụ otu a ka ọ dị n'isi onye ọbụla. Asị m gịnị ga-anwụ n'abalị a, mana m na-ekwu ka ị mara na agbata gị na ọnwụ bụ gịnị? Otu nzọụkwụ ka ọ bụ. Ọ bụrụ na e nwere ndị n'ime ndị a nwere nkewa n'ebe Chineke nọ, ha niile nọ n'ọdụ ọkụ n'ụbọchị nke taata. Ebe nke a ga-anọgidekwanụ ebi ebi. Onye ọbụla nwere nkewa lapụrụ ụwa na-enweta onwe ya n'ọdụ ọkụ ebi ebi. Ka anyị dị ndụ taa mara na ọtụtụ ndị anọghịzi ndụ taa. O gosiri na o nwere mgbe ga-abụ o ruo anyị arapụ ụwa. Na ha anọghị ndụ taa egosighị na anyị tọziri ute n'ụwa. Ndị lapụrụ ụwa bụrụ ndị nwụrụ anwụ bụ oge ha ruru. Oge nke anyị rukwazịa, anyị ga-arapụkwazi ụwa. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ọnwụ nwere oge. Onye ọbụla nwere oge nke ọnwụ ya. Akwụkwọ nsọ kwuru otu a na ndị Hibru. Ị gaa n'isi nke 9 amaokwu nke 27, ị gụkwazịa na Kọrịntị nke izizi isi nke 4 amaokwu nke 9, oge eweghị anya na onye ọbụla nwere oge ya. Ị maghị mgbe oge gị ga-abụ, ọ maghị mgbe oge m ga-abụ, ma marakwa dịka m si ekwu na ọnwụ dị n'etiti anyị bụ gịnị? Otu nzọụkwụ. Ọ chọrọ bụ onye kere ụwa ka ị mara na ndụ anyị adịghị n'aka anyị, ọ dị n'aka Nna. Ọ ga-ewere anyị mgbe ọ bụ mmasị ya. Ka ị na-ege m ntị, achọrọ ka ị mara na ịlapụ ụwa bụ gịnị? Otu ntabi anya ka ọ bụ. N'ihi na ọ bụ otu nzọụkwụ dị n'agbata gị na ọnwụ. Ọ bụrụ na ị nwụọ ebe gị na Chineke nwere nkewa, marakwa na oge nzọpụta gị agawo. Ị ga-enweta onwe gị n'ọdụ ọkụ ebi ebi. Ọ bụ ebe ị chere inweta onwe gị. Marakwa na ndụ anyị dị n'ụwa bụ nwa oge ka ọ bụ. Nwa oge ka ọ bụ. Ga-abụ ịlapụ ụwa bụrụ onye ya na Chineke dị na nkewa. Ma na ọ bụzi n'ọkụ maọbụ ebe ị ga-anọ ebi ebi. Ọ bụghị mmasị Chineke, ọ bụghị mmasị mma. Mara na Chineke ga-emeriri okwu ya, n'ihi na o kwuru sị na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Mgbe ị nọ n'ọdụ ọkụ a, gị onwe gị na-ege m ntị, emehiewo Chineke. Ị maghịkwanụ mgbe ị ga-arapụ ụwa a, nweta onwe gị n'ọdụ ọkụ a. Mara na Chineke achọghị ka ị nweta onwe gị n'ebe dị otu a. Gịnị ka ọ ga-ewezi gị na Chineke inwe nkewa? Achọrọ nke mara na ọ bụ gịnị? Otu njọ ga-eme na gị na Chineke enwe nkewa. Akwụkwọ nsọ kwuru si na gịnị? Ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Mmehie, otu ọsọ na-eme mmehie, ọtụtụ mmehie, otu mkpụrụ mmehie zuru oke iduba gị ọdụ ọkụ. Ị gakwazie
na Jọn izizi isi nke 3 amaokwu nke 4 o mee ka anyị mara na gịnị na njọ bụ ịda iwu Chineke. Ịga na Jenesis na isi nke 2 site na amaokwu nke 16 ruo na amaokwu nke 17 akwụkwọ nsọ mee ka anyị mara na Chineke nyere Adam iwu ya. Na Jenesis isi nke 3 amaokwu nke 6 Adam dara iwu Chineke. Gịnị mezi? Ọ tara mkpụrụ osisi Chineke si ya atana. Ka o mere nke a, gịnị mere? O wee nwee nkewa ebe ya Chineke nọ, nkewa nke mmụọ, maka na ụbọchị ahụ ọ nwụghị n'elu arụ, mana o nwere gịnị? O nwere nkewa nke mmụọ, bụ na gịnị? Ọ nwụrụ ọnwụ nke mmụọ, nke na-egosi na ọ bụ naanị otu njọ ka ị ga-eme gị na Chineke nwee nkewa. Dịka nsi wee kwuo maka Adam, njọ one ka o mere wee nwee nkewa ya na Chineke. Ọ bụ otu njọ ezugoro gị ime nwee nkewa ebe gị na Chineke nọ. Gị onwe gị na-ege m ntị emewo njọ. N'ihi nke a, Chineke na-akọwa na ị kwesịrị inweta onwe gị n'ọdọ ọkụ. Ọ dị otu a na Mkpughe isi nke 21 amaokwu nke 8, nke gosiri na gị na Chineke nwere gịnị? Nkewa, n'ihi na imewo njọ. Ozi ọma m wetara gị bụ na ị ga-esi n'ọnwụ nke mmụọ baa na ndụ ebighị ebi. Ọ bụ ozi ọma m wetara gị n'ụbọchị nke taata. Kedụzi ihe ị ga-eme ka ị wee si n'ọnwụ nke mmụọ baa na ndụ ebighị ebi? Mara na biko ọ gaghị esite na ọrụ gị. Ọrụ gị nwerere ntụpọ nọ n'ime ya. Ị na-emejọ Chineke. Wee sị na ọ bụgodị n'otu njọ ka ị mere, Chineke sị na ọrụ gị niile abụghị ọrụ rụrụ arụ n'iru ya. O kwuru otu a na ọrụ anyị bụ ọrụ rụrụ arụ na Aịzaya isi nke 64 amaokwu nke 6. Ihe o ji bụrụ ọrụ rụrụ arụ bụ na gịnị? O nwere njọ nọ n'ime ọrụ gị. Ọ bụgodị otu njọ ka a hụrụ n'ime ọrụ gị, ịbụgo onye ikpe ha dum mara. Ọ dị otu a na James isi nke 2 amaokwu nke 10. N'ihi nke a, ị ga-enweta onwe gị na ọdọ ọkụ ma ọ bụrụ na ị nwụọ na nkewa ị nwere n'ebe Chineke nọ. Ọnwụ onye ga-akwụ ụgwọ njọ mmehie gị bụ ọnwụ onye na-emejọbeghị. N'ihi na imejọwo, ị gaghị akwụ onwe gị ụgwọ mmehie gị. Ma Jizọs Kraịst bụ onye na-emejọbeghị Chineke. Chineke nyekwana ya ịbịa bụrụ gị onye nzọpụta ka ọ bịara ụwa a. Ekwensu nwa ya n'ụdị abụ n'ụdị ka o mejọọ Chineke, ma o mejọghị. O debechara iwu Chineke niile. O kwesịghị ọnwụ nke o ji kwesịzi ahụhụ, ma ọ tara ahụhụ maka njọ gị na njọ m, na-enweghị njọ o mere. Werezie ndụ ya nye ka ị nwee ndụ, ka ị gbanarị ọkụ mmụọ, ọnwụ nke ugboro 2, ịnọ n'ọdọ ọkụ ebighị ebi, ka ị nwee ndụ ebighị ebi. Ka ọ bịara ịrụrụ gị ọrụ nzọpụta ọ rụchara ya. Ọ rụfọghị isi gị rụtọpụ nke fọrọnụ. Ọ sịrị oke arụgo m nke dịrị m rụọ nke dịrị gị. Mba, ọ rụrụ ya rụchaa ya. Kpata o ji wee kwuo n'oke olu si na ọ gwụsiwo. O nweghị ọrụ ị ga-arụ ka ị gbanarị ọnwụ, gbanarị ọkụ mmụọ, gaa ala eze eluigwe na-abụghị gịnị? Na-abụghị sọnsọ okwe gị na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị. Akwụsị ome ka anyị mara ihe ndị a, na Jizọs Kraịst bụ Chineke bịaranụ maka nzọpụta gị. Ọ dị otu a na Timoti nke izizi isi nke 3 amaokwu nke 16. Dịkwazịa na Jọn isi nke 1 amaokwu nke 1 ya na amaokwu nke 14. Chineke mee ka anyị mara n'okwu ya na o sitere ọkpara nwa ya o wee bịa n'ụwa a, bịa arọ 33 na-enweghị njọ o mere. Dịka nsi wee kwuo na mbụ, o debechara iwu Chineke wee were gịnị? Ndụ ya nye ka ị nwee ndụ. Ekwukwaziri otu a na Pita nke izizi isi nke 1 amaokwu nke 19. Ọ dịkwazi otu a na ndị Hibru isi nke 4 amaokwu nke 5 ya na ndị Kọrint
nke abụọ isi nke ise amaokwu nke 21. O mee ka anyị mara na ọ bụ site na Jizọs Kraịst sọsọ ka ị ga-esi na ya nwee nzọpụta, ma ọ gaghị esite n'ọrụ ị rụrụ, ọ ga-esite na gị okwukwe gị na ọrụ nke Kraịst rụrụ maka nzọpụta gị. Jizọs Kraịst nwụrụ n'elu obe Kalvarị dịka e kwuru na ndị Filipai isi nke abụọ amaokwu nke 8, bụ na onye ọbụla ga-eji obi ya niile kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta ya. Mgbe onye ahụ mere otu a, onye ahụ agaghịzi anwụ gị ọkụ mmụọ, n'ihi na onye ahụ enweghịzi nkewa anya na Chineke. Ya na Chineke enweghị udo. Onye ahụ abụgo nwa Chineke, onye ahụ abụgo onye eluigwe, onye ahụ abụgo onye nwe ndụ ebighị ebi. Iji gosi gị ịhụnanya nke Chineke, asị anyị kwụọ ụgwọ mmehie anyị, anyị ama nkwụnwu ya, ma ọ bụ na anyị nwetara onwe anyị n'ọdụ ọkụ ebighị ebi. Chineke achọghị ka anyị gaa ọkụ mmụọ, ọ chọghị ka anyị nwee nkewa ebe anyị na ya nọ. Gịnị ka o mezi? O wee kpọta ọkpara nwa ya, zite ya ka ọ bịa bụrụ onye nzọpụta anyị, ka ọ bịakwa n'ịbụ onye nzọpụta anyị. Ọ bụcha onye nzọpụta anyị nke bụ na ọ rụchara ọrụ anyị niile, onweghị nke ọ rụfọrọ. Achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị ga-enwe nzọpụta, ọ bụrụ na gị na Chineke ga-adị n'udo, ọ bụrụ na ị ga-agbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi, ọ ga-esite n'okwukwe gị n'ọrụ nke Kraịst rụrụ maka nzọpụta gị. Akwụsọ mee ka anyị mara ihe ndị a na ịgụọ Jọn isi nke ise amaokwu nke 24. Achọrọ m ka m gụọ Jọn a ka ịhụ ka Chineke si wee kọwaa ya, na ka ikweta na Jizọs Kraịst ị ga-esi n'ọnwụ baa na ndụ. Jọn isi nke ise, m ga-agụ amaokwu nke 24. N'ezie n'ezie asị m unu, onye na-anụ okwu m nke na-ekwerekwa onye zitere m. Onye na-ekwu okwu a? Jizọs na-ekwu okwu a. O nwere ndụ ebighị ebi. Ka m gụkwa ya ọzọ. N'ezie n'ezie asị m unu, onye na-anụ okwu m nke na-ekwerekwa onye zitere m, o nwere ndụ ebighị ebi. Ọ bịaghịkwa n'ikpe, kama o sitewo n'ọnwụ baa na ndụ. O sitewo n'ọnwụ baa na ndụ. Ọ sịghị onye rụrụ ọrụ, onye debiri iwu, onye jere ụka, onye fere Chineke, hụrụ mmadụ bịa n'anya, nyere onyinye, nyere mmadụ aka. Ọ sịrị na ọ bụ onye ga-anụ okwu nke Chineke, na Kraịst abịago nwụọ maka njọ ya, bilite n'ụbọchị nke 3, wee kweta na Jizọs Kraịst ahụ bụ onye nzọpụta ya. Ọ sị na onye ahụ esigo n'ọnwụ baa na ndụ. Ọ bụrụ na ọ bụrụ otu a, na ị gaghị ekweta na Kraịst, ị ka nọ n'ọnwụ. Ị nwụọ n'ime ya, ị na-eje ọkụ mmụọ. And ka o si dịchasịa njọ bụ na ị maghị mgbe ọ ga-abụ, n'ihi na etiti gị na ọnwụ bụ gịnị? Otu nzọụkwụ. Gịnị ka ị ga-eme kịta? Okwukwe gị na Kraịst ga-enye gị nzọpụta. Ọ dịkwazi otu a na Jọn isi nke 3 amaokwu nke 15 ya na amaokwu nke 16 ya na amaokwu nke 36. Ọ dịkwazi otu ahụ. Ị gakwazịa na ndị Rom isi nke 5 amaokwu nke 1, ị hụkwazịa na ọ bụghị ọrụ gị, na ọ bụ gịnị? Okwukwe gị na Kraịst. Gịnị ka ị na-eche? Chineke chọrọ inye gị nzọpụta n'ụbọchị nke taata. Mechie anya gị, soro m n'ekpere a. Ka ị na-ekwu n'ekpere a, ka ị na-ekpe, kweta n'obi gị na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị sọsọ. Chineke ahụzi obi gị, zọpụta gị n'ọnwụ, nye gị ndụ. Ndụ a Chineke na-enyekwanụ bụ ndụ ebighị ebi, bụ inwe ha na nzọpụta taa. Ọ ga-adịrị gị otu a ebighị ebi. Soro m n'ekpere a, nkwuo esoro nkwuo, ka ị na-ekwukwazi, kweta n'obi gị. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na isitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst. O wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke 3
ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m onye nwe m n'ọkụ mmụọ, ka m nọnyere gị ebi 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 ebi. Daarụ onye nwe m na nzọpụta nyere m n'ọnwụ na ndụ nyere m n'ụbọchị nke tata, n'ihi na ekwere m na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Amen. Amen. Ọ bụrụ na iji obi gị niile kpọọ Jizọs Kraịst n'ekpere a ma kwete n'obi gị na ọ bụ ya bụ onye nzọpụta gị, Chineke kwuru, ọ bụghị m kwuru, Chineke kwuru na inwewo nzọpụta nke ya, na isiwo na ọnwụ baa na ndụ. Nke a na-emezi na mgbe ọbụla Chineke kpọrọ gị oku, ị ga-abụ onye ga-enweta onwe ya na ebube, nọnyere Chineke ebi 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 ebi. Ọ bụ mmasị Chineke na ị ga-anụ ozi nzọpụta n'ụbọchị nke tata. Ọ dịkwazị mma ka ị nụrụ ozi ya, biko nyatụ n'aka gị, nyatụrụ n'aka gị, biko were ozi a wegara agbata obi gị, buru ozi a gaba ebe ọ bụla ị na-eje. Mepee ọnụ gị zie ozi a, n'ihi na ọtụtụ ndị na-echekwube na ọ bụ ọrụ ha ga-eme ka ha gaa alaeze n'igwe. Ma ịnụgo taa na ọ bụghị ọrụ mmadụ, ma ọ bụ gịnị, ọrụ nke Kraịst rụrụ. Nke dịrị gị bụ ime gịnị? Iji obi gị niile kweta na Kraịst. Biko ozi a atụna n'aka gị, ka ị nụrụ ya taa, buru ozi a zisara mba niile, ebe ọ bụla ị nwetara onwe gị. Ka ị mere nke a, Chineke ya akwụgo ụgwọ ya, n'ihi na ọrụ ọbụla nwere ụgwọ. Mana marakwa na ịga alaeze eluigwe abụghị gịnị? Ụgwọ ọrụ. Alaeze eluigwe bụ amara. Ka ị nabata Kraịst, inwewo amara nzọpụta. Ọrụ gị bụzi maka gịnị? Ụgwọ ọrụ. Rụọ ọrụ ka ị nwee akwụrụmụgwọ. Ọrụ gị ama nye gị nzọpụta, ma ọrụ gị ga-enye gị gịnị? Ụgwọ ọrụ, n'ihi na ọrụ ọbụla nwere ụgwọ. Daarụ hinne ka isi gee m ntị n'ụbọchị nke tata. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church. Anyị na-anọkwazi na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obunagụ, Ọka, Anambra Steeti. Anyị na-enwekwazi ọgbakọ ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ. Ọ dịkwazi otu a na mgbede na elekere 5. Ụbọchị Wednesday anyị na-enwekwazi ya a na-akpọ Bible Study and Prayer Meeting na mgbede na elekere 5. Anyị na ndị Faithful Baptist College jikọzikwara aka ọnụ ịzụ ndị mmadụ ịma okwu Chineke, ma ọ bụ ndị chọrọ ịbụ ụkọchukwu, ma ọ bụ ndị chọrọ ka ihe Chineke dị na ezinụlọ ha na ndụ ha, na ha chọrọ ito n'okwu Chineke. Anyị na-azụ ndị dị otu a. O nweghị ụgwọ ha ga-akwụ gbasara ya. Ka ha gụchara, ị ga-esikwasị na Texas, USA, zitere ha asambodo ha nke a kpọrọ Degree in Theology. N'efu ka anyị na-enye, n'ihi na anyị natara n'efu. Achọrọ m ka ị mara na ọ bụ mmasị Chineke na ị ga-anụ ozi a, ya dị gị n'obi, werekwazi ọnụ gị zisakwazịa ya, ka ị nwee ngọzi nke Chineke. Ma mara na inwego ndụ ebighị ebi, n'ihi na ị kwere na Jizọs bụ onye nzọpụta gị. Ka ọ dịkwazịa n'ụzọ ụka ọzọ n'oge awa, ka ọ dị.